Igbo mụrụ ekene m unu ihe anyị na-etigbo nwaanyị gidigidi na-azụ akụ nke ụwa n'ebe ihe niile dị n'ụwa ka onye ọbụla butesi akụ niile dị n'ụwa kedu ihe uru ga-abala anyị ma emetasi nri na onye ga-ebu akụ wee na mmụọ onye ga-ebu egwu ụwa wee na mmụọ n'ebe nọ today bụ ndị ozu ya na-akpọ graveyard n'ọnụ oyibo adị na akụ ị gafe ihe dede we are like you before one day we will be like us na anyị dị ka unu mgbe mbụ na-emecha unu ga-adị ka anyị eziokwu anyị emecha dị ka ha mana the question bụ kedu ihe ime mgbe dị ka anyị kedu ndị bụ ga-echeta gị mgbe dị ka anyị kedu ife ime so na ndị na-eli ego obodo ego kọmuniti na-ebute ego nlie gụọ bụ dibịa gụọ politishan gụọ medical doctor gụọ bụ injinia kedu ihe na-eme kedu ime n'obodo ka imere obodo ka imere society so na ndị na-egbu dibịa na-egbusisi ndị mmadụ na vileji na-egbusisi ndị wido na-analị ndị mmadụ ihe anyị ike maka na igbu ọgwụ na-akụchi ndị mmadụ ike ma ndị jeli mbekwu afọ ma ndị kụchi ike ma ndị igbu n'ọnwụ ike ma ndị igbu n'ọnwụ mgbe obodo ma ndị igbu esi ndụ ha ma ndị igbu ọnta